ndị wana ege m ntị ekekwana maka nwa m mgbe ọzọ data okwu ahụ anyị kwuru mgbe gara aga about that Reverend Sister Rev Father Chidi Philip nke n'obodo oyibo nwanne ya nwoke nọ Asian country that has been doing massively natago na-ekwute ụfọdụ oge ọ bata ya isi ode edemede that is na agụ na this guys right up ọ bụrụ na ị nọ somebody ịbụ na ịbụ somebody na-agụta ihe ederede ọfụma mana this guy right up in all into film you can put his writing, you can give his writing visual. So in a you can put yourself in the position of giving it visual. That is when I decided to be giving his write-up visual by Ikuputi or former Obono I have capacity of making it into movie so that you can understand what more he is saying. I can as well do that. Now also call address that thing as in a Reverend Sister ye trouser. Na Reverend Sister kwesịrị trouser na ese chụa ya n'ọlụ. This okwu bụkwa n'ezigbote okwu na social media na asị ndị bai. Why I eji hapụ? I will ihe na nwere isi. To me, such na nwere isi. I will ihe na nwere isi turn why into a very big deal. Into a very big deal. We glorify things na kwesịrị ka ọ bụrụ okwu. I turn harach na ọ bụrụ nnọọ enukwute okwu. Some people went as far as writing petition. Na I petition. Na I reported the sister. Ke ebe ọ na-alụ ọlụ. Ke parish ọ nọ na ya. Edukasha ọnụ ezigbo Reverend Sister. Edukasha ọnụ fake. Only ndị chọcha na question back. Say edukasha ọnụ iburo fake. Edukasha ọnụ. And it hurts me so much that na ifu ndị kwesịrị ịnọnyere ụdị ndị kwesịrị ịnọnyere enwe ndị kwesịrị those their mothers. Those their other Reverend Sister kwesịrị ịnọnyere ụdị ndị ifu ha ame ya. Because onwere ike ọ bụ na onye ahụ nwe follower karịa nwere ike ọ bụ na onye ahụ nwe acceptance karịa nwere ike ọ bụ na onye ahụ ekweta n'ihe ha na-akweta onwe ike ha chụgo ka onye ahụ solo ha drag ya somebody the person is ha drag ya so ha fụzie ka na eme onye ahụ ata ka ha mee onwe ha they will not come out and educate the people about that which is bad ọ dị ezigbote njọ. So our brother say no from skirt to trouser can a Reverend Sister wear trouser or say ka go you say it is honestly surprised me that in 2025 people are still arguing about who should wear trouser and who shouldn't. Of all the problems in the world, poverty, corruption, insecurity, moral decay, it is trouser that some Christians have chosen to make their own heaven and hell issues. Forget this thing seloku na ina people if ndị na kwesịrị imago ndị ị na-eme expect ka ha dee okwu maka insecurity Nigeria kedu ebe nke anụ ọdụ ife ha na-ekwu okwu na ka sister isi ye trouser makwa na iye trouser na the Bible say nwoke yi na nke nwaanyị yi na nke mana ha nwa na-eje show na-enwecha top celebrities na-eyi efe nwaanyị na-eyi efe nwaanyị na-eme ụmụ nwoke na-eyi efe nwaanyị. They call them their fan, they cheer them up, they support them, they share their videos. Man, imaro na that thing ha na-eme dị njọ. Nwoke yi efe nwaanyị ihe mana nwaanyị ilize maka na ọ bụ Reverend Sister. Una sisi kpọta with the woman ka eti mgbe young lady n'ọlụ onwe ya. Ka akpụta today say nothing na her dance video went viral on Instagram. Her video we have dance video ahụ mere. One short video na lụrụ 1 minute. Went viral on Instagram. For what reason? For what reason? Kidi ihe ọ dị. I happy I kwesịrị ịdị line na-eme ihe ọzọ. Always in fashion world there is something called unisex. It means a style that is designed for both men and women. Yeah, fashion sense ka nwanne nwoke ji wee bịa. Always trousers fall in that category. This is not a mystery. This is not theology. This is basic fashion literacy. Reason gịnị ihe abụrụ ihe a na-akọwa ihe abụ gịnị ihe onye ọbụla mmaala nọ in a sense society kwesịrị ịma na-enwere trouser nwoke nwere trouser ụmụ nwaanyị echozi iche okwu mgbe ahịa ịpụta je ilizie nke ahụ that is meant for men yili asụ nwaanyị ụbọchị mụ na mmadụ na-ekwu nse one guy say na n'osi ụmụ nwaanyị bido yibe trouser ka o bido galaba ọnụ because na most of them na-amaghịzi nke bụ nke nwoke mara nke bụ nke nwaanyị na-asụ mụcha anọ na size ha kita polo agalakwe n'ọnụ ha nwa akwụzi nke wu polo nwoke na polo nwaanyị nke ọ bụ na ha fụ na ahụ ịtawebim metago then always this there is nothing biblically wrong with trousers. This is
There is nothing morally wrong with trousers. The debate is cultural, not spiritual. Some culture frown at it. Some denominations preach against it. Fine. Respect the culture of your church. Respect the rule of your community. But don't stand up and pretend it is Bible and that said it because it didn't. In Catholic Church, there is no dogma or tradition that forbids women wearing trousers. None. Zero. If a rule exists, it is usually cultural, local, or tied to the dignity and solemnity of the mass, not a universal command. In other words, na enwere godi iwu ndị ọbụla ti like na o nwere onye ọbụla nọ na Catholic Church na mara na ndị Catholic Church anaghị eyi trouser abịa ụka. And asụ nwaanyị ya ekpuchi isi gị. O nwere onye mana mgbe anyị nọ na church, mgbe m na-alụ ọta boy na church, anyị na-ele bulletin. Elem bulletin. So ibatawa you have some people that ipeta onwe kan dey apata ha ye nwa ye trouser onwe ka bụ ajụcha onye ahụ ajụcha chọpụta so ke no nya bịara abịa or no be visit mmadụ or they actually coming for the first time. Ya na-emezi apụta eje chọrọ ukwu akwa mmadụ gị mago ndị steward nọcha na achọrọ ukwu akwa mmadụ ọnya. In other words, na gịnị, they have to cover them up. Ịmasị onye anya nawa mana enwezi ndị bịa atọ ọnụwa the thing ka na-achọ ibubata the thing n'ime ụka ka ya sị na omenala ije asị na God searches the heart not what you wear. Ma ịmazi ijuzi ndị asị ha na ihe anụ iyi n'ahụ ihe eji nwa eje presidential meeting. There are some offices you don't work in dress nonsense. There are some places you have ịchọ ịba onwe ka isi dress inwe. That's onwecha some invitation you have asị gị dress code. Enwego m ebe njele ọlụ, enwebe mmadụ kpọrọ m ọlụ. They made it strictly na mmeghi black and white. Wee bịara tọọlụ ha. Mgbe si the guy na-egwara m n'oge n'ihe mere enwere m black trouser mana enwe m black nekosi m okay that I should bring it. Nwoke ebe akpọ m ọlụ ahụ asị gị na ihe ihe yi black and black because na gịnị me in your position ya anọ ka camera cannot capture you another cameraman. That is why na they carry very hard. You now watch live video in Africa, you now watch live comedy show. If you camera pick another camera, Hano just because they were wearing black, hidden in some angles. What I go? Kwa nkaya boga sige une yinaneka. Yinaneka. Ade yineka abia. You trouser no matter the color, just make sure you're on trouser. You can call your boy just come walk. Just like everywhere when rules and regulation governing it, example in order to tie up to what our brother is saying here. Always in my own congregation, our Reverend Sisters wear trousers while walking because it helps them move, serve, lift, clean, and do their apostolic effectively. Ministry is not fashion. It's not fashion parade. Sometimes trousers are simply practical. Nobody says we should dress carelessly. Moderation is always important. Decency is always required. But trousers are not sin. Trousers do not determine holiness. Trousers do not chase the Holy Spirit away. Let us stop manufacturing sins God did not manufacture. Let us stop crucifying people for things heaven is not offended by. Let us stop calling cultural preferences biblical command. Let us be very clear. Wearing trousers is not a sin. It is not a moral falling. It is not a measure of holiness. If you personally choose not to wear trousers, that is entirely your choice, rooted in culture or personal preference. It is your own personal choice. Otago oburu zinda ngapụta highly trouser highly leggings efu mmadụ yiro panty highly leggings kulike gbamgbam na-agaghalị onye ọkapụta ụfọdụ ga-asị gị n'ihi trouser n'ime na nka mana in that kind of ihe nwoke anụ nwere ọ na-akọ ọkwasị na in your way of doing it mee ya ka ọ dị mma, which is what the Reverend Sister said. Also, they would have to dress a normal professional as a sane person should dress. When the Mokani Yadrom, Manepota, if I is top high causes Uchike, he food where I carry an afo. Carry an afonica and a shake. That is what Todeka society measure the tin trouser and can one know.
mgbe gboo ka bụ ndị nna anyị chọrọ ịbụ machine ha nara across ụkwụ ha na machine because na akwa ha ma will not allow it. mana ọzọ kịta ibido iwe trazi pụta efu nwaanyị ọgbado onye ọkada ngada ana ha na-adịcha dị 3-2 na ofu ọkada. ị na-aghọta? So ihe nwanne anyị nwoke na-akọwa is totally your choice. At the end of it, at the end of the day, it is better to wear trousers with pure heart than to wear a long skirt with corrupted soul. If trousers were a sin, half of the world could have already been in hell. So please, let's stop seeing sin where there is no sin and start seeing sin where it is actually is. God bless you, Reverend Father, Prince, Chidi, Philip. So we give you so well in this message. Share ya all around. Konya boda we mwegine. For ya ifo na channel line. Ngwasi nketata. Kodekwan.